How to make a sentence in Igbo language. Ka anyị mụọ ka esi eme ahịrịokwu n'asụsụ Igbo. Sentence. Ahịrịokwu. Sentence. Ahịrịokwu. In this channel, I teach Igbo language. Learn Igbo language with Adigbo. Ahịrịokwu bụ ihe eji akọwapụta ka ihe si dị. So we're going to learn how to make sentence in Igbo language. Stay tuned. We're going to learn onye, who, onye, who, onye, who. Okay? So in that, we're going to use it to make sentence. Anyị ga-eji onye wee mee ahịrịokwu. Anyị ga-eji onye wee mee ahịrịokwu. Cheta na m gwara gị na nke gara aga na ahịrịokwu bụ ihe eji akọwapụta ihe. Ọ ga-enwe ngwa. Ngwa na bekee pụtara verb. Ngwa na bekee pụtara verb. Ngwa ka anyị bido. Onye na-ekwu. Onye na-ekwu pụtara na bekee who is talking. Onye na-ekwu. Who is talking. Onye na-akụ. Who is knocking. Onye na-akụ. Who is knocking. Onye bịara ebe a. Onye bịara ebe a. Who came here. Onye bịara ebe a. Who came here. Onye na-esi nri. Onye na-esi nri. Who is cooking. Who is cooking. Onye na-agụ akwụkwọ. Onye na-agụ akwụkwọ. Who is reading. Who is reading. Agwara m gị na anyị ga-eji onye wee mee ahịrịokwu. We're going to use onye. That's who. Onye, who. So all the sentence we're going to make here is regards to who. Anyị ga-eji who bụ onye wee na-eme ahịrịokwu n'ihe onyonyo a. Ọ bụrụ na ị nwere ajụjụ, jụọ m ka m zaa gị. Ka anyị na-aga n'ihu. Onye na-akpọ m. Onye na-akpọ m. Who is calling me. Onye na-akpọ m. Who is calling me. Onye na-eje. Onye ga-eje. Who will go. Onye ga-eje. Who will go. Onye na-abịa. Who is coming. Onye na-abịa. Who is coming. Onye na-esi. Onye na-esi. Who is cooking. Onye na-esi. Who is cooking. Eji m n'aka na ị na-aghọta ihe m na-ekwu. Ị bụrụ nwata Igbo, sụba asụsụ Igbo. Igbo amaka. Asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụọ asụsụ Igbo. Onye ga-aga n'ụlọ. Onye ga-aga n'ụlọ. Who will go to the house. Onye ga-aga n'ụlọ. Who will go to the house. Onye mere ya. Onye mere ya. Who did it. Onye mere ya. Who did it. Onye na-abịa. Onye na-abịa. Who is coming. Onye na-abịa. Who is coming. Eji m n'aka na ị na-aghọta ihe a m na-akụziri gị na nke taa. Etu esi eme ahịrịokwu. Jiri onye wee na-emepụta ahịrịokwu. Onye, who. Anyị ji onye, who wee na-emepụta ahịrịokwu. Using who to make a sentence. Onye na-agụ akwụkwọ. Onye na-agụ akwụkwọ.
Who is reading? Onye na-eri nri? Onye na-eri nri? Who is eating? Onye na-eri nri? Who is eating? Eji m n'aka na ị na-esonyere m. Kaba arụ ka ibinye aka n'akwụkwọ ọbụla ebinyere. Kindly subscribe to this channel and stay tuned to learn Igbo language in a fun way. Ask me anything in Igbo and I will teach you. Abụ m onye nkuzi Igbo. Onye bụ onye nkuzi Igbo? Onye bụ onye nkuzi Igbo? Who is teaching Igbo language? Who is teaching Igbo language? Eji m n'aka na ị ghọtara ihe a m kụziri gị. Kaba arụ ka ị gaa legharịa anya n'ihe onyonyo a. Go over this video again so that you will learn these sentences. Ka emesịa.